Ọ bụrụ na akwụcha aka ojukwu orebie ọnụ, nnukwu uru dị n'ịzụ ahịa nkume, naanị na olu a ga-eji buo ya adịghị. Nwata eku n'aka sịrị na ya amachakwa ihe ya ga-ekwu, kama na ya amaghị nke ya ga-ekwu, atụfuo ya. Nwaanyị dị ime na ndị mmụọ dị n'okwu, ọ mụọ n'udo, okpegbu. Nwatakịrị nna ya nwụrụ anwụ adịghị ahụrụ ji ụtụtụ. Taa bụ maka mpịwa akịdị, echi ga-abụ maka osisi na oriri ya. Ite nke mmadụ anọghị oge esinyere adịghị mma ka agwa ya ka ọ họtuo ya. Ụtụtụ bụ ahịa, mana ehihie bụ maka ekwurekwu. Onye gburu anụ na-achọghị obere mma, ọ bụ mba aka ka ọ ga-eji were bọọ. Ọ bụ nwaanyị na-emenye ndị mmadụ ụtaba n'aka maara otu akara aka ha dị. Egbuo nkịta n'abalị si na o yiri edi, nke egburu n'ehihie a ga-asị na o yiri gịnị? Oge ụkwa apụtabeghị, ọ dịghị onye tara akpụrụ ewu. Ọ bụrụ na nwata kwụchi ụzọ n'ubi, akọọ ya ọgụ n'isi. Onye ọbụla ihere megburu n'ọgba egwu ekwesịghị ka a gaara ya ụlọ akwa. Eburu ozu mgbada bawa ọhịa ebe niile ọ gara kpaa nri, ozu ya nọrọ n'isi ree ure. Anaghị abụ nwaanyị ajadu n'ọtụtụ, kama ọ bụ onye di ya bụ ụzọ nwụọ ọ bụrụ ajadu. Eri anyụ abụghị ezigbo ihe, mana erie ma anyụghị jọgbukwara onwe ya. Ọhịa ugwu mara ọkụkọ, mmadụ enweghị ike ịba ya aba. Anụ tagburu nkịta na-ata arụ. Echebe ka a wụpụ ọdụdụ were lụọ di, ọ nọrọ n'ụlọ nne ya ka nka.